mba daalụ n'ori na ekene mụ na si n'ike ya wuchikwa ụgwọ ọzọ dịka ọ na-esi awụ ebe anyị nọ mgbasa ozi isi mbido telivishọn ihe emume nke anyị na-ewetara unu ugbu ahụ ka a na-akpọ ihe na-eme n'obodo ya bụ ihe na-eme n'obodo kwana mgbe ọ na-eme ilu anyị efegaligasịa n'ime obodo onwe ụmụ ulugbulu ihe ebe anyị si eri mperi anyị nwee ike bụrụ nyanwa ọkpụrụkpụ isiokwu bịa anyị wụchaa n'ụdị a anyị nwee ike tụnye nyanwa okwu ọnụ dịka ọ na-esi ada asị na anụ nwempi ebenesatara mpi asata nwampi pụtara mpi site n'isi nne ya asị na abịa nwere azụ enwere akụm nwee ọrụ peleti nwee ikpokwa nwee ma ọkpa anya afọ igwe nwee ma azụ gbamgbam nwee azụ isi na onye ọbụla bara uru bara onwe uli nene nya azụ isi ọgwụ na alụ ya niile wulu ugwu si anọ ka o si dị mgbe aka ọtụrụ kpọkpọ si na nne ya nwa na oyi eji ọnụ tutu ọjụlụ ka nne ya nwere otuto to onye ọtụrụ kpọkpọ n'ọnụ dịka o si dị n'anya ya afụ na ọwụlọ sọsọ mkpu n'igwe onyonyo n'ụbọchị nketa atọ nwe ikolobịa ọma mana ya na-abụkwa n'ụbọchị nketa atọ wu onye ọnụ fili ọnụ ibe m mana ya esodowanye wu okwu agba mana asị na ọ na-eme elu ka ọ ka mma ka anụ n'onu ịnyịnya ya bụ ndị oyibo na-asị ka anụ from horse's mouth gbọ na onwe nke ị na-agwa ndị Igbo ndị nwe mmadụ na-asị ndewo nke echi nya zelu ebe onye nọ ya nọsi ike aha m ọka ụkwa Maazị Chedechukwu Vincent Christopher anyị ezukọkwa ka anyị si ezukọ ka anyị mekwa ya ka anyị si eme ya n'ihe na-eme n'obodo n'ihi na ọ bụrụ na ihe mechaa n'obodo anyị achịkọsịa ya ọnụ were bịa ebe a ka anyị tọpewe gbariwe etu ị ga-esi ya ghọta na-asị ebe na ebe nọ na nọsi ike udo dịrị gị gbọ nna ahụ dịka na o si dị n'isi okwu anyị n'ụbọchị nketa ma anyị chọrọ ikpo nya bụ ihe n'ọkpa nke na-abịa agbanwojukwa ma anyị ma isiokwu anyị wụ ọgwụ ike na ndụ ndị okorobịa na ndị ụmụ agbọghọbịa n'ime obodo anyị ya wụ ndị nke a na-akpọ ndị youth ha na ọgwụ ike nke a na-akpọ hard drugs ịnene ya afụ na ya bụ ihe oligbo anyị eligbo mperi ọ dazi karịzịa ugbu a na-ajụzi gịnị na-eme ịma ọ na-emebe elue dịka o si gbatakwụrụ abịajụa gịnị wụ ọgwụ ike a na-ekwukwo n'okwu ịma dịka abịafụ n'ọgwụ ike a ụfọdụ ka na nghọta nke m ka si mee nyocha megasị ya nyocha ọdanya ọgwụ ike ụfọdụ wụkwanụ nke gọọmenti etiti ma ọ gọọmenti na-afụ maka ahụike ụfọdụ ọgwụ ndị awụ ọgwụ ndị ha wepụtara ọgwụ na-agwọsị ọya na-agwọ ọya onwe ihe na-ayaghị ịṅụ ọnya dịka onye dọkịta oyibo si wee nye nkeji one ya na-aṅụ iko one ya na-aṅụ na nyawa ọgwụ ma mkpụrụ one ya agbapelu nwa na nyawa ọgwụ ọwụlụ nke ya alụghị ọlụ n'ahụ mana eluzi ụmụ ikolobịa na ụmụ agbọghọbịa anyị chịrị aka na-apụ n'ime ọgwụ niile werezi ọgwụ mere nnu ọ nwere nke ni na-agwọ ọgwụ ukwu mgbu nke ni o nwere ihe nwa dọlụ akpọ n'afa ka ada mmadụ asị mmadụ emebieli mmadụ emebieli o nwere nke nwa na-emelu etinye dọlụ n'akụkụ ya nwa ọgwụ alụ mgbu eluzi ụmụ ikolobịa anyị onye nke isi anya mepee ọnụ emepe ibe ọnụ ya na-acha green acha akwụkwọ ndụ ọ bụrụ na mkpụrụ ọgwụ a ọgwụ emele na 50 mg 500 mg 100 mg elu ịṅụ anya maka ahụ mgbu ndị na-alụ ọrụ arụ mgbu nwee ike na ọwụlụzie elu ụmụ ikolobịa eweli ya alacha ya afụ ọgwụ asịsị ṅụọ 100 mg n'ofu mmadụ ekpoli ya mkpu anọ ịgbakwa nke gbaraghara iwu ndị a na-abịa na bọtụl ha kwupe ya eme gịnị aṅụ ihe niile tụfuo bọtụl na-ajụsịrị ka ebe nwere ebe ọgwụ ya na-abanye iche ọgwụ nke a nke nso aṅụ nke na-ekwu n'ụmụ nke eji agwọ ụkwara abịa werezi ihe niile were dutọ na ha chọrọ ka isi ha gbagote ka ha na-afụ ndị mmụọ ka ọsị jụọ m nsị nọ ndị mmụọ ka ha na-afụ onye were ọgwụ hapụ onye dọkịta oyibo gwara sị nekwa onye ị kwesịrị ịṅụ ịhapụ onye anyị kwesịrị ịṅụ kpụrụ ihe niile ahụ wunye n'ọnụ onye ka ọ ndị mmụọ ka ị chọrọ ịfụ na Igbo ndị ọma eji eje mgbe ịma asị na aka ọrụ ọmala aka ọrụ o nwere ka esi atụnye wuyi na asị akpọnwekwara ka esi atụnye atụọlụ ọmalụ ya amalụ atụọlụ ofeke ihe efenye isi n'ọhịa gbazie m ọnụ na ọbụla so onye nwụrụ ọnwụ ka a na-agbazi ọnụ ihe eji wee weta isiokwu n'ụbọchị nketa ata anyị kwuo onye ụdị mala ebe nke isi eri mperi ọwụlụ ndị nke na-ese anwụrụ ọkụ nke a na-akpọ okpokpo enwe wu n'Igbo ọwụlụ na ịma ọnwere mgbe e kwuru na ma a sị na Igbo a si ise enye o mepee ya anya dịka ụfọdụ na-ekwu ụfọdụ asịkwa na anya jebe ịgwa akwụkwọ sị na ndị dọkịta oyibo na ndị ọkaikpe wụ ndị lọya ụfọdụ asị na ndị nke tele mmanụ nwa atụrụ nke Chukwu nọ n'ụlọ ụka anyị ndị isi nchụaja na ha na-esecha nyawa anwụrụ ọkụ ike tupu onye ọbụla alụwa ọrụ nke ọ na-alụ nse emọgodo na a na-ese mkposi na-ekele ọlụ eke ibe nene ọwụlụ na-ekpe m biya ka ọ ya eme ṅụọ ọdụgụ m ọwụlụ ofu ekpe m ịṅụ onye ofu ekpe m ebe abeghị
inenekwa na ọwụrụ nọ akpụkpọ enwe ahụ Igbo bụ nke ya eme ọdanya eluzie ụmụ akwụkwọ anyị maka asị na ụfọdụ ndị dọkịta oyibo na ndị ọkaikpe na-esi eluzie ụmụ akwụkwọ anyị elu mgbe ha ya enwe une ibebeje nne na ụmụ akwụkwọ anyị ndị nke Ụmụ Okorọbịa elu ha ada na n'ukwu n'ụsọ ubi abacha onye kechichi Igbo nke ọdụ ka aka odo o bulie n'ọnụ sevezi ezecha ụbụrụ akụchie ncha onye na-aga ime nnene onye na-aga ine une o wewula eluzie anwụrụ ọkụ onye anyị ebu n'aka ha ka aka odo onye na-aga onye na-eje n'ije eluzie sevio dị asịcha olu na exam hall ebe nwaanyị na-enwe n'ụbụrụ akụchie ncha akụchie ka nke ka ụbụrụ agha ụbụrụ eke ụbụrụ ama nkụchi ụbụrụ ya akụchi ebe i were ihe niile nọ n'ụwa abụọ onwe gị n'isi afọ enyekwa mana ọ dị mma mana ama m na anyị ka na-aga n'ihu maka anyị ekwugasị ebe nyanwụ ihe si eli mpeli na ndụ ụmụ ikolobịa na ụmụ agbọghọbịa anyị maka o nwegasịrị ebe ọ na-emetụtagasị ụfọdụ ndị dịka na ndụ kwa mbọsị ndụ anyị nke ndị oyibo na-asị na our daily lives o nwere ebe o si emetụgasị anyị ọ dị mma Igbo ndị ọma ejeje mgbe na ị ga-afụ n'ọnụ n'ọgbasa osisi mbido telivishọn ka anyị ka nọ ndị na-eti ịgba n'ụbọchị nke tata Maazị Charles Oyikwe bụ ya na Maazị Vincent wụ ndị nke nọ n'ọgbọ wee na-eti ịgba ịchọ ka anyị na-abụkọrị ya ma ọ na ịchọ ka idejelụ na mgbasa ozi isi mbido telivishọn akwụkwọ dịka anyị na-abanyebe akana ị na-efe anya n'okpuru igwe onyonyo ya afụ ka ọkwa ọha nta akụkọ ụmụ ihe ndị anyị na-aga eji na-akọlụ na ọha nta akụkọ nafa agafe n'okpuru ị ga-ama na Instagram na YouTube ebe nke ọbụla ị gara ọwụ isi mbido TV itinye anyị na gị na-aba enwe ike bụ akana gbọọ Maazị Vincent n'ihe gbasara ọgwụ ike ndị a na-ekwu okwu ya ọ dịkwa ịma ọ nwegasịrị ka ha nche niile si daa n'ụdị o nwere ndị nke daa na nke mmiri nwee ndị nke daa na nke mkpụrụ nwee ndị nke na-abịa n'ụdị afịfịa nwee ndị nke na-abịa n'ụdị ntụ ndị nke a na-agba ndị nke awụ ndị nke ike nwee ndị nke na-abịakwa dịka nke a eme elu ekechi akụ were ndụdụ gbaa nke a na-agba n'ahụ ọgwụ niile a nwee ka ha nche niile si wee dị mana a sị na ngwugwu anyị atọghị atọ ọbala ulu na anyị nọ gbanwe ya anyị na-asị chelu na anyị chijisielu na anyị gị ka anyị dobili nwa obele ezumike anyị dobili ezumike achigata azụ a na-ekwu n'ụkwa na anyị ga-adọwanye gwụ okwu ọnụ kapịa anya gwụ nkapị ọnụ n'ihi na ọwụwa mụ na gị na-abụkarị na nkapị ọnụ gbọ sonyere na aka dobụ